Felix Ifebumma agago n'ihu wee tụrụ ugo dịka PG otu agụjikọrọ ụmụafọ Urum ebe o nwetara akara vootu dị 439 wee merie onye na ya zọrọ ya bụ ọkwa bụ Maazị Chinedu Nduka, onye nke nwetara akara vootu dị 372. ya bụ nhọpụta bụ nke achịkọbara site n'aka ụlọ ọrụ steeti a. Okwu gbasara okpuru ọchịchị ime obodo na echichi dị n'aka na njikọ aka akwụkwọ iwu na-achị otu agụjikọrọ ụmụafọ Urum ka Emmanuel Okonkwo kọchapụrụ gị akụkọ a. Ngwa ngwa o kwuchezi na onye tụrụ ugo na ya bụ ihe ndọrọndọrọ ịrọpụta onye ga-achị obodo Urum dịka PG obodo ahụ bụ Felix, kọmishọna na-ahụ maka okpuru ọchịchị, echichi nakwazi ihe gbasara ime obodo niile dị na Anambra steeti bụ Maazị Tony Collins Nwabunwanne kpọkuru ndị Urum ka ha hụ ya bụ ugo Felix tụrụ na ya bụ ihe mmemme ịrọpụta onye isi obodo ahụ dịka mmeri nye ọhaneze ndị Urum, ebe ọ kpọkụzi ha ka ha bụ ndị ga-ejikọ aka ọnụ wee hụ na eweta mmepe na agamniru tọrọ atọ na ya bụ obodo. Onye ji ọkwa chairman nke Okwa North bụ Dọkịnta Thank God Anago, onye jibu ọkwa President General nke obodo Urum bụ Comrade Aloysius Tabansi, kenere nnọọ Gọvanọ Chukwuma Soludo nakwazi Kọmishọna Nwabunwanne maka ịhụ na ya bụ ihe nrọpụta onye isi obodo Urum bụ nnọọ nke gara sirili welele na-enweghị nsogbu ọbụla, ma kpọkwue ndị Urum niile ka ha bụ ndị ga-amaka udo ma jikọọ aka ọnụ ibuga obodo ahụ n'ogogo dị elu site n'obodo Urum nke dị n'okpuru kansụl Okwa North. Abụ m Emmanuel Okonkwo.